I am trying to make it. Abụ m okolobịa. Ụmụ nwaanyị na-eme isikwa ihe. Am I not a husband material? Or am I a husband material? Jesus. Jesus. Bịa ka ị na-akụ. Anọta m na be anyị na-echiche nwa. Jefu akụ n'ụlọ. One man. Ịghọtago? One man pikin. Mma m obi ịsụda akwụ m ose ya chee ka m iwe aka na ọma ahụ m eje. Continue. Adịla ofele. Agadi nwaanyị ada aka nka n'egwu ọma agba. Agadi nwaanyị ada aka nka n'egwu ọma agba. Agadi nwaanyị wee kwuo sị na-ejiri utu eri ya ego. Nọ ya debere ya nka. O wee bụrụ okwu buru inu. One man pikin. Ije nwoke gaa. Adịla ofele. O nwe ka a sị na anụ gba ọsọ ọsọ atụbịa ọsọ ọsọ. Ya bụ na ọgba ọgwụ echenjie ka m wochielu akpụ ọgọdọ. Jesus. Wochielu akpụ ọgọdọ ka m mara ihe m na-ega eme. Hey guy. Ka m sekwa ọkụ n'ihe m na-echi. Ụmụ nwaanyị na-eme isikwa ihe.